Hello? Zere? Zere? Zeruwa? Zeruwa? Ya? Ele how? Keke m na-akpọkọ gị na-agaje gị. Ngube shi kpọgụ zeruwa. Kete pom m nekwesị ka m chiri gị nwa polite insult, polite admiration. Kpọwa gị zee gị na-agaje gị. Nwere ike iwetu nwa gị ala ka Chineke ji aka ya bulie elu. Gị na-ahịje gị ọkpụ. Ọkpọ na-ahịkwa ịma na nwa nga ọ gbara afọ. Ọ bụrụ si Chineke nyere gị ọkpọ tụọ nyere ndị ọdọ. Nwa ọrị kọrọ ọkpọ o jiri jaga mma. Gị na-ahị ya si ihe kwopụ ya. Ọ bụrụ na ahị gị ọkpọ hiji ukwu gị kọrọ ụwa gị na chi gị agha. Gakwa n'ala ụmụdịrịkwa ga ahụ ihe ọkpụ demere ụmụagbọbịa ebe. Ndị ụmụagbọbịa imirikịta ụmụagbọbịa n'ala ụmụdịrịkwa ote debe ha childless. Ya bụ ahịga ọkpọ oge ruzie mgbe a ga-amụ nwa asọ ọkpọ ahịchie n'ọkpọ ya bụ ihe ahịtara na agbọbịa. Gị na-ahịje gị ọkpọ nwere ike imelu nwa gị down ka m na gị na-abụ nwike tikọta aka pishie nwa obere future nụ fọla gị forward. Achala m ka azụ tai ihe mere na ị gị lee anya ị ga-ahụ so kapịlarị m na-aga awụdukwa otu kapịlarị m na-aga awụdukwa otu anụ taa họrọ gị maka asụ Job 13:30 mkpara agaghị dị n'elu ụwa ọhịa ikwu akparịga m ele ihe na-esogharịrị m n'ukwu ka nwa mkpi ọgụda wọk chama akwụkwọ gị akpọghị ụwa gba ọtọ ka ụwa su uwe emere elu emere ala etere ji etere azụ agịdị m alụ mmadụ ọrụ ka gị nụrụ ihe m kwuge ma nwa ihe ọzọ ị hụrụ n'ahụ ma ị ga-akwụgara ugwu lekwenụ kọntọs ị gịda aghọta ya takwanụ gụta anụ ọhụrụ gị ama ndị na-aghọta kọntọs makwana ndị na-aghọta ya na echeghị m ndị kwalifiers ndị sọka ndị dijitalụ ndị m na-eche ọwụrụ ndị ọrụ ka gị n'otu na-eru ndị m chege lekọ mụta ji ibe gị apịshala ha were ọbara ndị arụgị ọrụ gawacha different places ndị Istanbul ndị na Malaysia ndị Thailand ndị Amsterdam ma ndị Onitsha South asịma Onitsha South ndị South Africa ma ndị South America ha apụchicha ma ndị USA chai wow I know ị gịda aghọta I know elele m ga-anya ote were anya ime m ote ngide ihe aka mgbe a na-asị di nwa na anyị so nwere obi ebere nye ya ezumike dị nwelu m ọ wụ ezumike na obi ebere ka m chịkọtara abụ ote were ebonwe ya na ndụ m legodo ote iri otu iri ugbu a ka ị na-eche echege m ndị Ijipt echege m ndị Sodom na Gomora echege m ndị ọnwụ ike ma ndị Igbo ozi ma ndị Apams ọ ndị ichegede ụkwụtụ iri ụkwụ anwụnta gị iji agajege a na-ero ka ị ga-eji aga obodo oyibo dị ka m gwa gị ọ kakwa gị mma na isiri ngwa ugbo apụta mee m accept mụ na gị na-abụ anyị ejikalala aka ọnụ mara mara ihe anyị ga-emechapụta bifo ndụ gị agwụ maka ọwụrụ na ile anya ịma na oge a na-ahadụ ya wụ oge ọ na-ahadụ anya ma agwa etere ngwa etere nkwụ agadam alanga read my lip I wrote lip agadam alanga agadam ebere ga eme nne m go anya ga na-akpa n'hotel nyere ọnwụ go ị ga-anya ga na-akpa n'hotel hotel bụkọrọ m n'pọt